Ndewonu ndị ọma na-ekiri ife nkiri a. Ana m anabata unu na vidio nkụzi nke SMCDA ọzọ. Na vidio aga m akụziri unu unu ga-esi webata blockchain netwọk ọbụla n'ime MetaMask wallet gị. Blockchain dịka Binance Smart Chain maọbụkwa chain ọbụla dịka Polygon ọ chain ọbụla ị maara ị ga-ewebata nwe n'usoro vidio. Ị ga-ebu ụzọ gaa webata MetaMask n'ime wallet gị n'ime ekwentị gị. Ya bụ ị ga-aga download imesie emepe ya. Ethereum ga na-egosi etu a n'elu ebe a. Ị na-anya na ị ga-ahụ ebe dị ETH. Ihe mere ETH ji egosi ebe ahụ na ETH bụ ya bụ token nke isi na ime Ethereum main network blockchain. Ị ga-anya na mgbada ebe edere browser pịa ya aka ka ị gaa webata blockchain ọbụla ị chọrọ n'ime ebe a. Pịa aka na browser debanye chainlist.org n'ime ebe a. Mee ya ka ọ gaa. Gbaa mbọ hụ n'ọkwa chainlist.org. Agbaghịkwana aka. Then ijikọta wallet gị n'ime ebe a. Wallet address gị ga na-egosi etu a ma ị connect ya. Ya bụ ijikọta wallet gị n'ime ebe a. Imesia nka ị ga-elezi anya hụgasịa netwọk dị iche iche n'ime ebe a dịka Binance Smart Chain, Ethereum, Phantom, nke ọbụla ị chọrọ dị n'ime ebe a, ma Avalanche ma Optimism. Mana nke anyị ga-ewebata ugbu a Binance Smart Chain. Ya bụ ị ga-apịa aka ebe dị Add to MetaMask. Pịa aka na Approve. Ọ batago. Pịzie aka na Switch Network ka ọ bata dị njikere ọrụ. Ọ batago ugbu a. Ọ dịgo njikere ọrụ. Ị ga-echighazi azụ na wallet gị. Binance Smart Chain na-egosisi etu a. Etu a kwa BNB na-egosi ebe a. Ihe ọ pụtara bụ na BNB bụ ya bụ token nke bụ isi n'ime Binance Smart Chain. Ọ bụkwa na ị chọrọ iwebata blockchain ọbụla ọzọ, ị ga-apịa aka na browser. Ka anyị nabata ihe dịka Avalanche, pịa aka na Add to MetaMask, pịa aka na Approve, pịa aka na Switch Network. Ọ batago ugbu a ka anyị chighazi azụ. Ọ ga na-egosi etu a. Avask ga na-egosi ebe a. Dịka nsi kwuo na mbụ, ihe mere o ji egosi etu a bụ na Avax bụ ya bụ token nke bụ isi n'ime Avalanche network. Etu a ka ị ga-esi usoro a ka ị ga-esi webata blockchain ọbụla ị chọrọ. Ọ bụkwa na ị chọrọ ichi azụ na blockchain nke ị webatabuo na ime ebe a, ị ga-na mgbago pịa aka ebe anyị dere Avalanche Chain. Pịa aka ihe dịka Binance, pịa aka na Gotit. Ọ batago. Ọkwa na ichi azụ na Ethereum, pịa aka na ebe a, pịa aka na Ethereum. Ọ batago ugbu a. Blockchain ọbụla ị chọrọ iwebata, ihe ị kwesịrị ime bụ ịpịa aka na browser. Chọọ blockchain ọbụla ị chọrọ iwebata ebe a. Gbaa mbọ hụ na ijikọtara chainlist.org na wallet gị. Ya bụ ịkọnektie chainlist n'ime wallet gị. Ọ bụkwa na ị nwere ajụjụ echi ị ga-esi wee mee ihe ndị a, ị ga-eme ka anyị mata. Anyị ga-enyere gị aka otu ọbụla isi chọọ ya. Daalụ na ị nyere na vidio nke a. Ka ọ dịbazie ụbọchị ọzọ na vidio ọzọ na-abịa n'ihu.